Igbe kenekwa m unu sema nke onye chi nya jelu n'ụbọchị nke taata okwu a ji wee bịa bụ maka ndị eze ndị Igbo. Ndị eze ndị ọdịnala Igbo, kedu ihe unu na-agbalị nkịtị ka ihe na-emebi n'ala Igbo bikonu? Because things na-emezi n'ala Igbo a kịta shows that no nwere onye care about anybody. Ihe onye ọbụla na-achọba akpị ya o. Echetara m mgbe anyị na-eto eto o nwere wanga anyị du eje na nke obi eze be anyị, gịnị ka emeli obodo niile gbakọnata wee mee gịnị wee banishie ya because na ọ na-achọ ime gịnị imebi ya n'obodo. Abanishie ya n'obodo. Amarọ m ahụ na-enyeli, amarọ m mgbe ọ na ya anachiyata azụ. Ihe nna gwa gị mgbe anyị na-eto n'eto ịma ya amachara ihe mgbe ịmago ụmụazị na-asị na akpọrọ anyị wee jee na-ekpegide ikpe. Ewesị for this thing this guy mee na ya abanishie. Ndị eze ndị Igbo ihe na-eme n'ala Igbo ọ n'olubeghị mgbe unu ya onye ọbụla ya achịkọ onwe ya ọnụ. Ndị be anyị ka njikwa na unu biko na olubeghị mgbe unu ya achịkọta onwe unu ọnụ ka onye nọzi na ọchịchị onye ọbụla akpa. I keep saying it. Afụbeghị mgbe eze obodo pụta wee kwuo okwu sị na ihe anụnwa na-emenụ biko n'ododo ozuenụ ndị be anyị ka anyị chịkọọ na aka ọnụ fọmụ vigilante on our own. Nke gọọmenti fọmụ na afọ na fọmụ na-aghọ anyị ahịa. Ọ na-aghọ anyị ahịa. Obodo ọbụla kwesịrị inwe ndị nche. Echetara m na enwere ndị nche before, ndị nche enwere ya before, mana what is happening now? Gịnị na-emezi na ele ihe ọwụ? Everyday egbuo n'onye nka egbuo na onwe video mpose a na-achọwa mbọ ya achọ maka gịnị ihe mkpamkpa n'obodo. Mkpamkpa n'obodo onye kwesịrị young man, vibrant young man kwesịrị ọ ya bụ ọnụrụ obodo ya ma yes na mmadụ nọ ya akwa akwụlụ, mana ọ pụtazi ọ bụrụzi agịwa na conspire and constitute nuisance n'obodo. Ọ na-adị na mma. Ever since ebido nwewe ụmụ ihe warranty chief and certificate chief anụ nwa anyị nwere n'ala Igbo anyị kịta, a lot of things na-emebi na ya agbazi nkịtị ka mmiri anya nọzi na mmiri ka ncha na-aba anyị anya na biko. Every village n'ala Igbo anyị kwesịrị inwe ndị nche because na ndị abịa na-akwa abịa ka ha mee ofu onye hapụ. Ha na-akwa abịa ka ha meje egbe ofu onye ha akwa ha jee ha atọrọ ha egbuchichi agba ọkụ. Ọ bụrụ ihe abịa gịnị ethnic cleansing ka na ndị ọcha na ndị oyibo na-akpụ ya ethnic cleansing. Ejide ga wipe anything bụ generation unu. There are thousands of people now littered around Lagos, Abuja, Port Harcourt that can no longer travel to their hometown again. Ọ bụrụ maka gịnị mee ihe emelo. A lot of our young girls today ịchọzi ịkpọta ha ka ama ihe a na-eme ihe omenala bụ asị gị mba na anyị ma nna nwụzi ụlọ si mewe ya na Lagos, si mewe ya na Abuja, si mewe ya na Sokoto, si mewe ya na Kafanchan. Ọ bụrụ maka gịnị afụ alụ ekwuri ya n'oge, afụ alụ ekwughị ya n'oge ọ na-emebi ihe. Ekwuchakwanụ m ka ọha m n'ọnụ ndị be anyị na this video biko na-eche aka baro subscribe and also drop a comment gị na comment section ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị. Ndị be anyị chiefonu ọ na-aba agụpụ ụzọ ọ na-ara agụpụ ụzọ na-akwụrụ. Ụbọchị taata bụ ụbọchị afọ. Anyị na-asị na afọ taata ka ọ fọtakwara na ihe ọma. Afọ taata ya fọtakwara nwoke ihe ọma. Afọ taata fọtakwara nwaanyị ihe ọma. Onye ọbụla sị na ihe dị mma dị ya mma afọ taata fọtara ihe ọma. Mana onye ọbụla sị na ihe dị mma dị ya mma afọ taata ya fụchie ya ọnụ. N'ụbọchị nke taata anyị na-aga ọfọ maka na ihe anyị na-aga ọfọ bụ ndị Igbo be anyị sị na efukwa mere ka egboo maka na o sebere mmadụ na ibi ya. Onye ahụ wee na-asị onye nke ọzọ na-asị ndị mmadụ ọkwụ na afụkwa ụna afụkwalụ ihe onye ahụ na-achọkwa na-ebu ka egboo mana o mere nsị ka anyị jụọ ọrụ ndị ajụ ajụjụ a sorokwa na ijube ya eze bụ unu soro jube eze bụ unu ajụjụ a nna ajụ. Ndị eze niile nọ n'ala Igbo ma ndị eze autonomous community ma ndị eze bụ eze Obuọfọ ndị bụ eze Ntọnanị ma ndị ka su n'oyibo Ancient Kingdom ya bụ eze Ntọnanị. Biko ndị eze be anyị ihe a na-eme n'ala Igbo dịka njuburu na ya before eleghị anya mgbe a ya nwa bụ ihe emebebe nke ọka nke otu ọ dị taa, mana dịka ọ dị taa ihe a na-eme dị n'ala Igbo ndị eze unu ekwudere gịnị? O nwekwara ihe unu kwuru eze certificate na ntị ka m gwa unu mgbe gboo
ihe anyị na-atụ n'ilu bụ na eze nwe ọra enwere eze tupu abịa nwee ihe a kpọrọ elu oyibo, tupu enwee ihe akpọrọ elu oyibo bụ nke gọọmenti, tupu enwee ihe akpọrọ elu oyibo nke gọọmenti, enwere eze obodo. Eze adịgo n'obodo ya, enwego eze, ihe a na-enwe ebe eze n'obodo. Eze abụrụ ihe ọfụọ. Ihe eze na-egosi n'obodo bụ eze kwụsị okwu n'obodo, okwu ahụ agwụ. Ya ka a na-akpọ ejecha ome gịnị ọgwụ, ejesi ọgwụ, okwusibe ike eburu ya je ebe eze. Taa okwusibe ike iburu ya je ebe eze, eze erie bribe. Ndị eze kịta na-eri aka azụ. Ya kpatara obodo anyị nọ n'ime ya, a sị ndị eze na-elekọta obodo anya lebe obodo anya. Ya kpatara obodo anyị nọ n'elu ya ji wee nọrọ taa. Eze enwero ndị ọgba adụọdụọ, ọ nwere ndị a na-akpọ ndị ọgba adụọdụọ. Eze enwero ndị agha. Mgbe gboo eze na-enwe ndị agha, ndị agha eze. Mgbe gboo eze na-enwe ndị na-akpali ike. Mgbe gboo eze na-enwe ndị dibịa, ndị na-afụrụ ụzọ. Mgbe gboo eze na-enwe ndị na-emeri ọgwụ, ọnwa onye ahụ yabara esi n'obi eze zite. Eze na-enwe ndị amụma. Mgbe gboo ihe niile a na-anọkọcha n'obi eze. Ya bụ ihe eji wee mara eze. Ihe besi ike n'obodo, eze akpọkuo ndị nke a. Ọ bụrụ na nke ọ ya-eje ndị na-agbalị agha, ọkpọ ndị afịa agba afa. Eze na-enwe ndị na-achụrụ ya aja, ọkpọ ndị na-achụ aja ha bịa. Eze na-enwe ndị na-ebupụ aja, ndị na-ebupụrụ ya aja eje. Eze na-enwe ndị agha, ma ndị ji mma, ma ndị ji ụta, ma ndị ji ube. Ihe ndị eze na-enwe ka m na-agba gị. Now ihe ndị a niile ndị eze na-enwezi. Kedu onye eze nọ na be anyị na Nollywood ka a na-afụzizi ma ube ma mma ma ihe ndị eze na bodyguard? Kedu onye eze nọ na be anyị nwere onye agha? Kedu onye eze nọ na be anyị nwere onye dibịa? Kedu onye eze nọ na be anyị nwere onye afa? Kedu onye ebe anyị eze nọ na dibịa anyị nwere onye na-afụ ụzọ? Kedu onye eze nọ na be anyị nwere onye nje ozi nwere ike ijere ya mba weta ihe nata? Anya na wee nwunye. Ihe anyị na-enwezi kịta bụ ihe m ego egbuo nwanne m, ihe m ego egbuo m onwe m, ihe m ego egbuo nwanne. Ihe ndị agha adịzi now. Mgba agha abịakwutegwu anyị, ya bụ agha adaalanụ. Maka anyị nwekwuo na ịma na agha adịrị mara na ọ bụ onye asị. Eri mgbe abụ anyị ji ada ya ndị mba ndara ya wee jide be anyị wee na-akpasasị, were na-emekwu ya emepụta ife mara amara na ndị a na-aghazi be anyị, mara amara na ndị a jizi anyị, mara amara na ndị a gbara ya okirikiri. Onwego onye eze kwuru okwu, ebutegwa na redio n'ihe onye eze kwuru, ebutegwa na soshal midia n'ihe onye eze kwuru, ebutegwa na TV n'ihe onye eze ndị Igbo ndị eze nọ n'ala Igbo kwuru. Asịghị ọha na eze ndị Igbo n'ebe dị ọha na eze ndị Igbo. Onweghị ihe ịnụrụ ekwu, ịma ya kpatara ekwu okwu maka na onye ọbụla n'ụzọ nda keji eji onye ọbụla eji amankwu okwu. Onye ọbụla dị committed. Asịra ha ama ihe ma ha ji unu n'ọrụ. Onwere onye eze kwuru okwu, onwere kwa ụkwaranụ megodi ya ka asapeta peji gị kwa ụkwara nara gị satifiketi ahụ ebe ị na-ejere ikpe eze kọt. Igbo si na eze bụ eze eme gịnị anọchie. Ihe gbasara eze bụ ihe a kpara ka esi kwuo ya ka ọ ga-adị. Ọ bụ na ndị eze ha na-eme mkpagharị dịka ihe araba anyị. O si n'ebe a bụ ome gịnị o jee ebe a, o si n'ebe a o jee ebe a, o si n'ebe a o jee ebe a. Ndị otu mmiri anọ n'ite asụ, na ofu mmiri ga na-asụ n'ite. Ebe ọbụla o jere unu nwe, ebe ọbụla o jere unu nwe, ebe ọbụla unu jere unu nwe, ebe ọbụla eze jere gị na n'ihi ala bụ bọọlụ ọha. Ihe anyị na-aza abụ ụmụ ọlụ ọha. Ebe ọbụla o jere gị nwa ọlụ ọha bụ nwa ọlụ ọha. Ebe ọ fụrụ ya dị n'ala ihe araba anyị nwa ọlụ ọha ahụ mbụ ka nka bụ. Ụfọdụ obodo ewere autonomous community egbusie gị satifiketi, eze ebidozi iwu asambodo adarata ọnụ
tiere ụnụ ya ka a na-akwụsị ụnụ ụgwọ bịakwara aka ịtara bịakwara aka ihe ọma bịakwara aka ndị ogologo bịakwara aka Chineke mere ya ka ndị eze anyị mara na nsogbu dị ka ha nwee ike duzie anyị ụzọ ihe anyị na-agọrọ fọrọ ụbọchị nke taata bụ ọ bụrụ na isi ji ama eme ọdụ mara mee ihe anyị na-agọrọ fọrọ ụbọchị nke taata anyị na-asị ihe ọma niile ihe ọma ahụ Chukwu kwadoro ndị Igbo ya chekere ya ka nzu a ya chekere ya ka nzu a ya chekere ya ka nzu a ndị eze anyị ka aghọta chakee ka nzu a n'ime unu ka amamihe chekee ka nzu n'ime unu ka amamihe chekee ka nzu n'ime unu ihe ọma chekee ka nzu n'ime ndị eze ihe ọma chekee ka nzu n'ime ndị eze maka na ihe ọma chekere ndị eze ọ gaziere anyị ka ndị eze wee nwee ike duo ofụma ka ọganiru wee dịrị n'anyị bụ ndị a na-achị achị ndị eze na-ekwu eziokwu ka eziokwu kwụrụ ọtọ ndị eze kwube na eziokwu otu obodo dị otu a mara na ihe unu mee n'obodo adịrọ mma unu agụziri anyị aghụghọ unu erizina aka azụ unu anazina bribe o nweriri ihe mere ede jiri bee nwe ọ bụ otu a ka ọ dị mbụ ọ dịghị ntu ya n'ihu nna anyị ha ọganiru bịa wụrụ ọjị ọfọ anyị gụrụ taa bụ ọfọ n'isi ndị eze ka Chineke were amamihe zuru oke tiri ndị eze ka Chukwu were ịhụnanya zuru oke tiri ndị eze na ndị eze nwe ọha na ọha nwe eze na ọ na-abụ asọkarịa eze anya egburu ekete gwuo okwu ọ bụrụ nkata ka anyị kpu agba gị na-ekwu ya onye eze neruo na ya n'ala Igbo na ya ekpugo nkata gbuo unu okwu neruo na ya n'ala Igbo na unu na-eri aka azụ unu risiri jide ala Igbo n'ọrụ anyị bụziri aka n'ihu ya na-agbakwa gị unu n'anya na alaba anyị adịghazị mma na ndị iro agbakwara anyị bụ Igbo gburugburu na-ajụwakwa ajụjụ ihe mere n'ala ajụọ ya egwu ajụwakwa ajụjụ ihe mere n'obodo ajụọ ya onye eze anyị bụkwa nkata n'ihu ya na-agwa unu ndị eze leruo na ya n'ala ndị eze leruo na ya n'ala ka ndụ anyị nwa bụ ndị a na-achị achị ka ndụ wee fọdụrụ anyị ka be anyị were bụrụ be anyị ọ bụ na iri bribe wechiga anya azụ kwuo eziokwu anyị bụkwa nkata n'ihu na-ekwu wee na-asa ka mmụọ dị n'elu ka mmụọ nọ n'ala ka mmụọ zodoro ụkwụ mmụọ anyị na-ekwupụ okwu a mmụọ niile dị iche iche bụ mmụọ mara n'ala Igbo ihe anyị kwuru bụ eziokwu ihe anyị kwuru bụ ọnụ anyị kwuru ọnụ mmadụ kwuo ọnụ mmụọ ka anyị wee na-asị ohi niile anyị na-agọ n'ọfọ niile na anyị kwuru n'okwu na ihe anyị rochukwu ka o meere anyị n'isi ndị eze ka ndị eze wee nwee ike iteta n'ụra ma ọ bụ na ha nọ n'ụra Chukwu mee ka ha teta n'ụra ka ha mụrụ anya ka ha dịkwa ike dịka ndị eze si adị ike na aha Chukwu oke abịa agbagbo enwe ụwa anyị gwara n'ọfọ n'ogere kpoo ekpo ohi n'ọfọ ọfọ mama ya na-akọ ekpukere ekete n'ihu gwa unu ọ bụrụ ka esi eme mụ na ndụrụ ba ya na-ada ya ọjị ikenga okomei ikenga okomei ikenga okomei ikenga okomei ikenga okomei ikenga okomei ọjị ikenga ọjị anyị gbara ịtọ ọjị ikenga mụ nwe pụtanye ọzọ mana ka nye bi unu ka ikenga unu jizokwa dị ike ikenga nwụrụ ọjị ikenga nwụrụ ọjị ikenga nwụrụ ọjị agụgụrụ bụ okonkwo ji eme nwụrụ ọjị eze anụ nwa mmadụ bịa tọọ ọjị ndị ọba ekwe ndị nna ochie nwụrụ ọjị rasị ezo ha were na ọjị ikenga okomei ikenga okomei ikenga okomei mụọmụ na izlat bịa wụrụ ọjị bịa na esi na nke a were nke ọjị nke ikenga nwunye biri unu a na-eme ikenga nyebi iwere isogbu enwere ikenga nke ga-adị ọkụ ikenga unu wee nwee ike sara ọkụ ihe anyị gọrọ ọfọ bụ ka ndị eze ha tetazie n'ụra ndị eze teta n'ụra ụmụ Igbo na-akpọ unu teta n'ụra ụmụ Igbo sikwa unu teta n'oge na-agwụ mmanya na-atụrụ ụbọchị nke tata bụ n'isi ndị eze nọ n'ala Igbo ndị eze nọ n'ala Igbo tetanụ n'ụra tetanụ n'ụra tetanụ n'ụra tetanụ n'ụra unu wee mee ka ndị eze ya gazie enyi unu chọzikwa ụra ahụ na-arahịba ọ na-eme m na-eme ka unu chi agbachara ọsọ laa agba na agba na anyị